ije na aka na-arịta na-emere mewe ihe na-egbu dike na eberebe anaghị egbu dike kama ọ na-eme abụgbuo dike n'ogu eje were mgburuma dike n'iche Jinwayo na jinwayo Oga bela yo
Esse mesmo, vou ferrar aqui de mão.
Biawa, biawa, biawa. When him again. Biawa, biawa, biawa. Biawa, you mugo. Biawa. Biawa, biawa. Biawa, why no here? Come on, come on. Come on. Biawa, biawa, when him again. Oh, I know here. Hey, I could be so good. Oh, nah, biawa, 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 biawa. Let me see them. Yeah, more than on air fire. I was saying my brother. Because yeah, what now? I block Columbia. I block Columbia. I block Columbia. I was here, but I here. I was here, but I here. Go back. You should go back. Go back, my friend. I was able to hear. Go back, go back. Go back, go back. Go back. I was able to hear now. Ya pụtara n'ahịa na ya pụtara na ya wa orezi okwesị pụta n'orezi okwesị pụta n'orezi ya na okwesị na pụta n'orezi ha okwesị pụta orezi okwesị pụta orezi okwesị pụta orezi okwesị pụta orezi ekwesị pụta asọ mmanwụ ọbụla nwere m sie foto okwesị pụta orezi ihe mmanwụ ekwesị pụta orezi okwesị pụta orezi agụmisi ogwa na-apụta mma ahịa ihe chenjiela ndị o chenjiela ebe m nọ okwesị pụta orezi ihe ama akwa iwu ọnụ niile ga-eri m ama akwa iwu ya pụta orezi ha ama akwa iwu ya. Come on, go, Gara from here. Come on, Gara. You put all raising, I will pay. I was able to hire. Yeah, why here? All raising, yeah, why here? I was able to hire. I was able to hire. Yeah, all raising, I was able to hire. One, Yabutan, Yabutan, Yabutan. Ya pụta nụ na ọkwesị pụta orezi ya pụta ya laghachi azụ ya laghachikwa azụ ọkwesị pụta ya ahụ olete o ji apụta ahịa olete mụ ogologo ji apụta ahịa na stop it. I may use it against him. Ọkwesị pụta ahịa ihe abụ orezi ọkwesị pụta ahịa mmanwụ ogologo pụtara ahịa before ọnụ ga-emebi ezi ihe o ọnụ chere imebi ezi ihe mmanwụ ogologo ekwesị pụta ahịa for anything. Ahí un agua para allá. Come on, that's yours.
dị mụ ogologo akwesịghị ịpụta ụlọ ezi ihe nwaanyị aja ha na-emezi ka ama m ihe mmega ha na-emezi ka ama m ihe mmega amakwara m mmanwụ eteghị eji ma ahụ nwaanyị ji anyezi m ọda ọ nyere m ọda sị m kwesịghị iche ha ekwesịghị ịpụta ụlọ ezi ihe agwa ji ka anyị riganụ agwa ji ka anyị na commerce ha na-adị elivi ime nwanyị agaghị akọrọsị ihe ahụ akọrọsị ya ndị ohi iwu ọ na-apasụ
Thank you.